Agba nke mbụ na mbụ nke izizi John Metchie Football Tournament kafọ 2024 ka amalitere na Ladies Primary School Field Umueri, Anambra East. John Metchie Football Tournament bụ nke amalitekwa na mkpụrụ ụbọchị 26 nke ọnwa Disemba, bụ nke ndị otu tim ndị 12 ga-anọ wee gbaa bọọlụ. Emesịa a ga-ama ndị ga-enwe mmeri, ndị ga-agba ndị nke mbụ ga-enwe ego ga-adị N300, ndị nke abụọ ga-enweta N200, ndị nke atọ ga-enweta N100. Queen Anigbogu n'ebe ahụ ma welitere anyị ozi aka isinyere Queen. Ndị so n'otu egwuregwu bọọlụ ahụ bụ John Metchie FC, Aguleri, Umueri, Enugu otu, Eziagulu otu, Mkpunando na Enugu Aguleri. Ndị ọzọ bụkwa Nsugbe Nando, Ikem Nando, Umuoba Anam na Igbariam. Onye chịkọbara egwuregwu ahụ bụ Ambassador John Metchie kwuru na egwuregwu ahụ nyere ohere ịgba mbọ hụ na ụmụ ntorobịa tinyere aka n'ihe nwere isi, sikwa na o nyekwara ohere ịchọpụta ndị nwere akara aka maka ịgba bọọlụ, inyere ha aka ịbụ ndị ama afa ha n'ihe gbasara egwu bọọlụ na mba ụwa. Onye ji ọkwa Anambra State Commander Nigeria Forest Security Service bụ Maazị Destiny Jonas kọwara na ndị otu ya gbakọrọ n'ebe ahụ iji wee nye ndị bịara egwuregwu bọọlụ ahụ ezi nchekwa, wee gwakwa ndị Anambra na gọọmenti steeti a dị njikere site na amara Chineke ibu agha megide enweghị ezi nchekwa. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.